Oyimuo baba mboki solo ni fane Oyimuo baba mboki solo na ndi obodo Mwande bele nuwa ke enweli enwelu Mwande bele nuwa ke enyebi enyebe Wawelu ndi mwobodo wende wenwe Ebu ndi mwobodo kantitimu Ndi echoku fabu isu kantitile Udegu Imanu ndi mwobodo isolu mwelobodo Imanu ndi mwobodo itakolu Ifelemi neche Imalo menwere Iso na ndi mwobodo Enwere Wasi nisi nebu okidi nebulu okidi Odi ya mmanisi Maka na ọgaranya nesi na chukwu Onwere ndị paleko Wobi ejeli ekweli Aka mara dịrị ofele nenu Wajaja Udagulu udo ọgaranya Abana bobo fuo Adi esiro ndị nwere ifogo Ngọli n'ụwa koligoli Ndị eze ndị ọgaranya odogwu Ndị eze ndị ọgaranya mmanwụ Iya Kurijo Oh Ndị banyị ndị Igbo na-eze na-ekwesị ekwesị Ndị banyị ndị Igbo ife nwere ndị nwunye Nwoke nkịta abanye obi obulu anụ nata n'ụlọ Na nkịta amanyị zụlụ na anọ n'ụlọ na-eri akwa A na-ekwu na nkịtị Onye ụbịam ọ na-azụ mọkachie Onye mkpụkpọ na-azụ ọkwụlọ karịsịa Onye na-enwere ego adedelu chek Onye na-enwere ego ademerụ transfa Onwelu ndị bala ego obi ejidere ego ele Iso na ndị nwe obodo Ndị na-emesi ibe ike ka Isolo na ndị nwe obodo Isolo na ndị enwe Onye enwe Nwerele ọnụ okwu Chukwu ekwenene n'ụwa ka enwelu menwelu Chukwu ekwenene n'ụwa ka onye nke aka mụ Amụọ nwoke nya bụrụ nwoke amụọ nwanyị omebe abụlọ Wetigbo amụ onye agụlụ na anyị lụrụ Togo Wekwudo ndị nwe obodo Ndị bụ ndị eze karịsịa
Chidozie Okafor Yezaduwa na Abatete ọgaranya ebugo nuo na Abatete isikweleze esikweze nwa Abatete ọgaranya chi eze ọdụ Wọ́n gị bụ chairman na chief executive officer Chido Technology Company obele nwa nwere Igbo bụ n'iso na ndị echichi chairman na Abatete Progressive Union na Lome Togo obele nwanne elu mụmụrụ nọ gị mkpụrụ mma o Mrs. Bisiri Okafor ọdịbeze ọma mma nwanyị ngala kwesịrị ọmarịcha mama mi na koloriga mama ebele mama mụ na chi Divine Okafor na Prince Chiboy Evans ndị beza atụwa ọdọ ka dịlụ egwu esigo Abatete ka nluo n'ọzọ ekwusigo lokal gọọmenti na Anambra ka mkpigo obele nwa Chukwu mere oke awa n'ọzọ His Royal Highness Benjamin Nwemesi Igwe abụọ na Lome Togo igwe ọgaranya chi eze ọdị egwu ọgaranya bịa dụrụ oti ọdịna ngwa gbaba obodo oyibo ọdịna ngwa eli akụo ọdịna ngwa gbaba obodo oyibo nnukwu odogwu n'ọzọ obodo na-ekwusigo Yamanu Managing Director Benjo International Group of Company Managing Director Donsha Grow Autopass Incorporation Limited ọgaranya nwere wawụrụ na ị na-azụ abịa trọk chọba iko na bosa ịchọba igwe abụọ importer and exporter ọgaranya na nwere iwe ife na-akọdo ebe ọ na-adị ka nna achụnụ ndị Igbo elu n'ụlọ ụlọ gị onyinye Chukwu Nwemesi n'ihi ije sie na ọgaradịrị ya mma anyanwụ ụtụtụ ọmụ obi dị achala ugo dị mma ọka dịrị unu mma o were unu si mụ kelee Chief Anthony Nwemesi nwaọzụ bụrụ na-ekwusigo lokal gọọmenti na Anambra Managing Director Good Link Logistics Nigeria Limited CEO Bafo International Kwanzona China ọkasị akasị na clearly na forward onye ọma na China o ka nwere ekwu kele odogwu nze nwachi na-eme akụ ọgaranya na agụrụ na-ekwu bịara Chifike Chukwulakwelu ọkaka na Togo so na akarịsị ya nze chi na-eme akụ na agụrụ ọgaranya nwere Igbo bụ na ọ ga-adịrị gị mma Managing Director Dallas International Importer and Exporter ọkasị akasị na stepas na ọ ga-adịrị gị mma Member Anambra State Union na Lome Togo German Igbo Welfare Association na Kwoi
Chairman na Agulu People's Union na Lome Togo. Hey, one of the former chairman Wobu Youth Association, Ambassador Agulu Connect International. Kelelo bulo logi kwanye di mao. Madam Kolika Enke Orakwel Ni Okeke Lady Choice Abalade ma Noria na Kudia Niru Ogadelo Mao Yeguma Chopa no Galanya Udogu Digi Don Mount Ogalanya Elie One Mangole Managing Director Bright Future Nalome Togo Udogu no Kagwe No Hofya Kisibu Wonyoko Noko Onezezo Nata Wonyoko Noko Negogi Lisi Wote Kenese Negogi Lisi Yelu Mulo Logi Dide Pelo Kompo Adamulo no Zalo Swapia no Gandeligin Don't see Kankanelli Yodobu Wobu Abi Tamambo Don't fit Rombe Kwamao Magalanya Molo Elugu Ni Gadi Yaman no Chief Executive Officer Billions Empire Doguni Mwelive Kankele Munyegi Yeska Wampo Wampolo Mawanyi Ogadelu Igbo Nunu Mwelunde Chichi Ndi Akajiako Oni Nenyelo Ogalanya Malego Subono Bulo Nye Chichi Ogalanya Malego Subono Solu Karisia Kanje na Nichi Enugu State Kampudo Nogu High Chief Eze George Yechi Keme High Chief Edoka Nichi Enugu State Titi Chiwelu na Nsukka Uzo Nile Walulu Uzo Nilona Nile Onyi Chinimo Managing Director J6 Motors German Motorcycle Pastillas Nalome Togo Petron Igbo Welfare Association Nalome Togo Ogaranya Edoga Isimu Keneligi Chief Yese Benjamin Wobu everyone on Enugu State Akasi German Enugu State Union Nalome Togo Onye Chichio Nese no Yebu na church foke Chukwu Emmanuel Akabo Omekani ya na Google Omekani ya o ni Alelisi Managing Director Ima Merit Oka Delege Mma Wonuru Ochi na Google Oka Delege Mma o Wologi bu Vice Chairman Anambra State Union Nalome Togo Kenelu Mulo Logi Anastasia Chime Akabo Bembu
mamuo kanabo kuzuko kampuro nobu Mr. Sylvester Tupu Wike Enuta Abalusi Yangene Nokuzo Abalusi Yangene Ekulu Wangene Mwa Rijo Oda Germano Managing Director Isco Autos Papers Alome Togo Vice Chairman Igbo Welfare Association na boy Hello Mumpulu my lord Yesta Ifoma Enuta Achalugo Wani yo Oga Dilolo Mao Ndi Omeji Malo Womwelu Ndeji Malo Womwelu Ndi Chile Chichi na mwa Womwelu Christian Wokuchuku Ejefonye Akuluno Nozu Akuluna Malonye Maria Akuluno Dogu Yamanu Chief Executive Officer Wokwi Taxi Investment Kenelu Muloloi Juliane Ejefonye Wanyi Oma Ogoli Malobidie Ogoli Malobidie Nenu Wadiko Jogwa Nubi Oga Dilulu Mao Ndi Oma Nozo Obodo Yebu Manawa na Nobu Manobu Kansu Kokemwa Obodo Muta Mwade Mwasi Nodi Kanyi na Wanya Keku Chonobu Chief Stephen Mbada Apuchugu Anedum Odogu na Nobu The Mayor na Koilo Metogo Ojebi Amam Mayor Noka Delege Mao Managing Director Imato Autopassi Group Managing Director Dube Holdings Limited German Igbo Welfare Association na boy Bakala Nyangada West Yaman Obu Progressive Union na Lome Togo Bakala Nyanim Weliwe Member Anambra State Union na Togo Ezigbo mmadụ akago Hey! Tambule Kele Kankele Oriako gị Mrs. Obianuju Anedum Ugo Meyo Wabegu Omu Masalu Wanyoma o Wololo Nandi Mokudu Yegwejemenu na Londi Song Kakudodobu Chief Mansi Water Ruben Enekwa Akudoleze Nandi Song Ojimote Mogo Akudoleze no Yechinu Akudoleze Ochie Managing Director Enekwa and Enekwa Bruce International Limited Rogundi Anichie Ndipe Gezane Nalondi Zoguchi Wote Moko Elu Muloloi Adamasi Tinenye Water Enekwa Atwola Wanye Wosodi Ejogu Andi Zogu Yene Malama
ile nwala mma achara ugo nwanyị dị mma o ọ ga-adịlụ mma o ekene nwanne m jide ebube na Togo Uchenna Ọrakwara wewele chifo wewele ndị Igbo niile na Lome Togo ọlata worldwide n'iso na mmanwụ German Managing Director Orange Group Incorporation Limited Managing Director Ikolada Twins with one and synthetic hair trademark Galanyani nwere ezigbo dị Okechukwu Ọrakwelu is Father Social Epitome of Beauty nwanyị dị mama mejima ọ ga-adịrị gị mma wele chifo ndị mụnị adị nwere ịgba nwere dịgbo wisi m kele hapụrụ egwu ka nkele odogwu n'ogwagụrụ banye jide ebube High Chief Chukwudekwu Okoye Gonjoloko ndị Igbo niile Gonjoloko Manager na Menas Park na Onitsha do Gonjoloko German Anambra State Post Pass Gonjoloko Ololololo Honorable Grigori Anabude Elochukwu Oso na ndị chiri echichi onye na-anụ ya na Togo onye a na-ekwekwu na o nwere ife ọ na-ememe Togo nọsụ kwuru n'ebusigo German Chief Executive Officer Great Ventures Limited nnukwu mmadụ n'ọzọ ụkpụrụ every year young na ga-adịle gị mma ekele lọlọ gị Chinyelu Elochukwu Silver Gold agbapụ mma nwanyị o nwanne a na-ekwepụrụ o nwere ibe a na-ememe o webi Chukwu lota ilo ka meje Ujemba nwachi na-emelụ nwachi na-emeri ibe na nakụrụ Kezi Igbo na Togo ọ ga-adịle gị mma Silọla ndị Igbo na Kezi Igbo ka ndị Igbo niile siri ike na-agbakọ na Togo ebe anyị na-eli amịcha aka ọ na Kezi Igbo na Togo nwachi na-emelụ olololo ndị Igbo bụ anyị onye debe nya jeluwe onye nnaba anya naluwe igbe adama nwese na ọgwọkwuo ibe anyị nọ bụ ebe belu ugo belunu Kezi bụ ihe benene n'ụwa nke ụgbanya ndị nwe obodo agabago ndị nwe obodo ese n'ihe ndị nwe obodo agabago nwanne m so na ndị nwe obodo tupu o nweghị ajụjụ bụ iso na ndị nwe obodo iso na ndị enwe n'okpuru mkpata ego bụ isi n'ọnịmụ kwere obi eji eri ego eli o nwere ndị kpatala ego ụlọ ọnụ wee na mmụọ
ọgaranya kpala ego na-eri n'egwu ya eri ọ bụrụ ego na inwere na bankị bụ isiokwu kama na ọ bụ mmadụ n'inyere aka n'elu ụwa ka a na-agụrụ Igbo banyo na anyị nwere ndị echichi Igbo banyo na bọ olololo ndị Igbo nwere ndị echichi nwere ndị nwe mmadụ